ndị Anambra bụ ndị nọ na Anambra North Senatorial District nọ na-ekene Chineke wee na-atụni mma enu iji na-ekene Chineke maka nwafa bụ Dr. Tony Nwoye bụ onye na-anọchite anya ha n'ụlọ ọgbakọ omebe iwu Senate bụ onye nke batara na wee merube mmemme ekeresimesi n'udo pụrụ iche ma kpọkọọ kansụl ime obodo 7 bụ ndị nke ọ na-anọchite anya ha wee nye ha ọtụtụ ihe dịgasị iche iche. Ndị Ọka North Senatorial District bụ ndị ebunyere akpa osikapa dịgasị iche iche ha ji wee na-abe ha iji wee merube mmemme ekeresimesi. Ka anyị sonyere Ngozi Obileri ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Ngozi. Ya bụ mmemme ike osikapa bụ nke emere n'obodo Senator Nwoye nke dị n'Ofianta Village Nsugbe. Ya bụ akpa osikapa bụ nke bịara na akpa ihe karịrị 2,000 nke akpa 50, 2,000 na ọkara na akpa nke 25 na ihe karịrị 3,000 na akpa nke na-abịa na nkeji 10. Ụfọdụ ndị ebunyere ya bụ osikapa si na okpuru ọchịchị ime obodo dịgasị iche bụ ndị gụnyere Maazị Christopher Chinwụba, onye si Anambra East, na Oriakụ Chioma Ọnụzulike, onye si Ọgbaro, bụ ndị kọwara na ọ bụ ugbu a ka ha na-erite erere siri na onye nnọchite anya wee pụta n'uju, ma kọwakwa na ewezụga ike ihe oriri ahụ na Senator Nwoye anọrọrali na mbụ nye ọrụ dịgasị iche iche ma nyekwa ndị mmadụ ụzọ ha ga-esi wee na-enyere ndụ aka na mpaghara ahụ, wee keleze ya maka ọtụtụ ọ na-emere ha. Okwu ya ngwa ngwa o bunyesịrị ndị ụfọdụ bịara ibunye bụ akpa osikapa ka Senator Nwoye kọwara na ọ dị nnọọ mkpa inye ndị ọgbọ nta vootu ya onyinye emeri ekeresimesi a, bụ nke ọ kọwara na o mere ya n'ụzọ ọ gaghị enwe nsogbu sitere na ịtụfu ndụ maka okwukwo ndị mmadụ ga-ekwo nọrọzie na ya bụ ebe rịọ Chineke ka o duo ha na oriri ekeresimesi a ma nye ha arọ ọhụụ ga-abụ ezigbo arọ. Site na Ofianta Village Nsugbe nke dị n'okpuru ọchịchị Anambra East, abụ m Ngozi Obileri.